So Omerora, that's that from there. It doesn't matter. Imana Omerora bam Udumeje. Odumeje cable. Odumeje rally. Osin bia dule no we ije ochi ejen. We pick a few people ochi for today. So ebe I know today bụ na be Obgoagu Akunne. N'Uguta. Uguta Amechi. Na bie ka anyị nọ. A sị ka Omerora sị ka na ọchị ịbịafụ gị n'abalị. Ịma na asị ka anọ ka esi Erudene. Atọtụ ngịga. Nna gị mụrụ gị. Mgbe anyị na-abịa na nke Ogbuagụ, nsị ya na Oba Ezumezu ga-anọkwa here. Ọ sị m no. Na anyị na-eje na nke Ọba tomorrow. Nsị ya I'm telling you na maka ndị asa anọ. Na Oba Ezumezu ga-anọ here. Anyị na-apaki moto. O nwere moto na-eso anyị n'azụ. Akunne, channel your wife. Wee back ya out. Ka anyị pụọ ka your wife bata. O wee bụrụ ọba na-eso anyị na. Nkwerre magọrọ gị. Nsị na ndị ama na Utuagbaiwe ga-eso. Maka onye nke a bụ izu agba aka. Mana ka m burugodo ụzọ tụọ ọba bụ nwanne m nwoke. Enidrozi m ịkọwa ya. Nke a bụ Oba Ezumezu na nri. Ọba anyị bụ ịfụ na anya kansụl gị bịabe gị echi. Na a ga-ejizi ofu okwute wee tugbuo nnụnụ atọ. Yes. So ọ bụ ekene gị. Ị na-anya here efu Utuagbaiwe. Onye a bụ Nkwerre So biko Omerora edugokwa gị bịa adịsi ndute gị ị ga-agwazi ha reason iji wee bịa na Odumeje alụgo ọrụ Odumeje ọ nwere ndị Enugu okwu ọsị yes ikote m okwu nkali. Ogbuagu ekere ngosi n'aga n'anya ọkụ Uguta ka eso ihe biko Ogbuagu ka yiri ịbịa n'ụlọ ya today. Bịa as God will have it. Eyiri m ịga na nke Oba Ezumezu echi and na nke nwanne anyị nwoke Ejike on Sunday. Wee hụzie all three of them here at the same time. Ọ wụrụ ndị Anambra si otu aka ihe ụtọ si amị. Mana I'm so glad Ogbuagu ikola ọjị ka dimkpa si eke ọjị. Anyị aṅụọla mmanya taakwa n'anụ. Ndị Imo na-asị na-ata alụ ụkwa jee eze ka anyị izizi ozi anyị ji bịa. Ewetakwa m mmanya. So a sị na anaghị agba aka ahụ nwata eze. Abịara m na nga ọgaranya dịka ndị Obazu si ekwu. Ihe njikwa bịa bụ mmanya ọgaranya. Ogbuagu ekele m. M ga-akọwa ihe nọ na ya. Ebe ọ bụ na anyị hụrụ nwanne anyị nwoke Oba Ezumezu. It happens na ejikwa m nke ya bịa. Ọba na-emesi ihe ike. Eji mmanya gị bịa. Ejike Utuagbaiwe. Nkwerre Opiegbe. Nkwerre Ngwanụ. Ihe ka m nụrụ ọkwa. Na-agba aka ahụ nwata eze. Eje nlọnga nwanne m nwoke. Thank you. Well, ka m kọwaa maka ije a m bịara. Ọwụ ije ọma ka m bịara ihe a. O nwere ihe abụọ, two things that are happening simultaneously at the same time. I say ka ịkpụkọ ya ọnụ. So this year I na-eme convention na North Carolina, but I won't rally here na Charlotte. Our youth na host here this year.
So we feel here and say our friends and well-wishers, have our Charlotte for convention. It's a big ask. Man, if Moses can't come to the mountain, maybe mountain can come to Moses. So we came up with an idea. Can our friends and well-wishers an opportunity to support us and be part of this wonderful thing that's happening in our community. Makosa, a lot of you go bill with Ega Boza. Ega hon Andy. I go by a lot of them Mbieri now here. Ega Buffebe, Mega Suza, where go inside. Abo, the Buffer Ozaki Abo. So it's history in the making. So as I'm talking to you now, I am flag along the road, Arwale. NDDC is doing their part. The 3 kilometers is being done right now. I want to see make sure an ID ready to go. Once Hamawa Paraka. So that is the message in the Obazu Mbieri, near my friends. If you can join us in Charlotte, that would be wonderful. If not, you can support us in any way. Give us words of encouragement, whatever you can do. We really appreciate it. Although that day, we will announce names, and show videos and share your message. So if you're not there in person, you will be represented. Your message, Geruhante. So, Biko, always in Jiribia, Ekele Mono. Oguagu. Nanke Kaina. Mbona. God bless you. Mbona. Oh, No. no. Oh, thank you. Ịma ndị Uguta na ote n'ụtụtụ na-atụ. This is a good one. Yes. Ọ nwere atụtụ ịnụ ma na-atụ ọla ekere achị na anagba igwe na akọmọrọ. Mana jokes apart, the Mona Omeroha was started many years ago. Okay, Modu Nego, the Mogego na did the younger contract to Omeroha in the late 80s and early 90s. That started from one end of North Carolina, from North Carolina, Virginia border, all the way to North Carolina, South Carolina border. Wow. Back then, way back. So the first convention in Oba Ezumezu rally in the 90s were part of it anyway. See, he remembered. And then we've done about 2-3 conventions now. Rather, Omeroha was a big part of it. Here you go. Here you go. So the only the modern the youths she actually in a wunata fifia umwana. Yes. When the Ranya Ngono Shimena, and then Kuno Medema. McCoy female and at that convention, Reggie chief after that convention. After much of that convention, he single-handedly hosted that convention and raised a lot of money. After that, the chief Wow. So the youth need to know the history. They need to know phone number and how. If a new man obodo ubashike unanga bashiri na ndo yo no na egoi because obody go na ego ndo your money the more than the money your friends eating at the thing. So if a mashi yinga oboro Oguta shonya chijide ngoji aji share ke mapipo jidemma. Yes. Oboro if you jidemma anagwakwa no nde youth umono and then abia wo na anyanga nde okay buzo bia. So that years will come, and they will turn the button over to the people coming behind them. So, Ashmono Bori, Funo Medema. I don't know Manambo and Yi Jong the Kiruich in Jama Buja. And I wouldn't know all the possible and make it. Modo possible maniform name and Anya support on. I'm at the more Brauri Poma Fifenia Yono.
But for now, at least in your daily check 1,000 kuno were Wow. yeah can eme phone Yes, yes. So anaje ashina Akunne man. anaje no be jinaka Yes. amara nga shema obo Yes. born Akunne man. mara ibonye nke m Oguta shino ngo ku eme na onye ọrịa ka onye ọrịa emeni ọkụ maka ngị imeri anyị ka ihe emeni ọbara jike Obazu Mbieri. We jike appreciate you. Wow. $1,000, Adriel fella. This is God bless you. 1,000. That's what 1 point something million. Yeah, so Yes, God bless. Alụgide n'ọrụ anyị na-alụ ụlọ weekend anyị nọkọ ọnụ wee n'onwe anyị ọrụ so onye ka anyị kwado ịbịa taa iwee kpọọ m wee na-agwa m na ihe abịa echi amarọ m na ị na-abịa na nke Reggie taa and so anọzi ya nwantịntị Reggie sị m kedozi na-abịazikwa sị a na-abịa wee sị m na obere ọra na-abịa sị na nsogbu adịrọ na anyị afụ anyị abataziela nnekwu unu nwezi kere ụlọ ọbazi na nkụ nọgo ebe a maka ebe odumeji si abịa eteka o eziokwu. Ife ise ebumije. Yes. obodo o si abịa eteka si na ọbara n'ụlọ mụnwa plan chawokwu na-esi bịa na nke m on Sunday Yes. because anyị kwu Saturday because na-enwe Anambra meeting Oh, eziokwu. Okay. isi na ọbara o because unu bịa anyị ara nọta aka nwa aṅụrị Yes. Na-agbapụ. nwezi ka unu bịa on Sunday anyị ahụ ka ọ na unu bịa nwa aṅụrị rie ife na-ata anụ mana ọbara ụlọ iteke unu through all that pains omere ihe na-eme dị mma ndị bụ unu megi ihe bụ today and what you are doing is to show them appreciation and anyị nwanọkwu n'ebe a amagoro ihe ị na-emela anyị wee sị na anyị support you. This convention bụ on the 23rd. Charlotte etekekwa aka o. But unfortunately on the 17th I'm aga Nigeria. Nigeria. So I won't be able to come. Mana nna nwunye m ya support unu. And amara m na ọ dị necessary na-agba ego afa na kamera. Ọ bụ sọsọ gwa bụ onye ga-apamit ama mkpa ego afọ ma ọ bụ na ị chọrọ. Yeah. Because that has been your ezi ha na-akpa ya ịma ọbịa ọ na-aghọgbu anyị sign na onye nkụzi ka ọ gịnị yes. Ọ bụrụ maka ya. Mana onwezi ya ga-akpọ gị retire go now, so you are free to say whatever. Ọ bụrụ maka ya. Ihe mee bụ na mara onye na-emere anyị ncha. Yes. He's a good guy. Yes. Good guy. So m ga-support unu with 500,000. Wow. Oba Ezumezu. Oba Ezumezu. Oba Ezumezu. Oba Ezumezu. Yes. Oba. And believe m na na-ekwu a na-eme so tomorrow ị na-ana today nye m akaụntụ na Nigeria ka m na-akwụnye ya ego tomorrow. Oba. Daalụ m. God bless you. Oba Ezumezu. Oba Ezumezu. I can sing Ike. God bless. Odumeje is happy. He's working hard. Akunne, Odumeje is. I'm telling you, I'm happy. Okay, so what take Odumeje? Yes, I can't you focus on you now, man. Don't worry, home. You can again, man. In your gang, you high show. Utuagbaiwe. How do I can get turn this into Utuagbaiwe? Okay, for ending for an nsogbu.
Ele ka ị chọrọ ikwu. That is ndị Nkwerre ọkwa unu Onyonyo Hey. ndị onyonyo a ọ nwekwu ihe na onyonyo Yes. agala akọ anyị because Nkwerre kpo Ọdịgo ready. ihe rụ ka m nọrọ kwuo ịwụ nwanne ana m eme enyi ihe m na-eme nwanne ihe nwe na rally triangle o tegbula anyị kwara gwu ike ya ibu anyị ụzọ gwu ike ya na anyị bịa nọrọ anyị nọrọkwa n'ime bikwe n'ime aka nchara asha ndị kwesị aka ọrụ nwanne m nwoke ahụ akashịa nwata aha nna ya pụta aka ashara nụ aha ndị rally pụta ọ gị na grupu so na ndị wepụtara aha anyị na rally ị na-edi ewu ọdịmgbe eme ị na-eme akpọnwoke ị na-aza Yes. mgbe ọwụla ebe ọmachịkwa nọ echetara m mgbe m laa Naijiria gị nọ na mba na Abuja gị kpọọ m si enwe na m nọ ya and mgbe ịkpọ manọ m n'airport na-alaba to Port Harcourt mụ na nwunye m so wedin ahụ m unfortunately ebisi na iwe wele nwanne m ndị ọba azụ ha mụ Ejike Nwachukwu Worldwide. Utuagbaiwe na Nkwerre Opiegbe Opiegbe. ọkwa Nkwerre Ọ bụrụ Nkwerre ezu n'aka. Nkwerre Opiegbe biko ihe anọ mere ọha kọrọ anyị si unu na-eme onye unu chọrọ ime n'okporo ụzọ ahụ ọ bara uru ọ nọ nga niile anụ maka ụnụ makwa na kọmuniti ọbụla nwere nsogbu niile dị n'iche n'iche Yes, yes. mere ọha anya ha na-akpọ menang na-eko eko menang anaghị eko eko all one way traffic ịnọchi n'ụzọ ọpụpụ m n'ụzọ ka unu jisie ike mere ha asị nwanza ga-agba ọbara Ikere. dede m ezumezu m na-akpọ dede m Yes. ka e toro m weta onye ke gị na-enọkwa n'akụkụ a nwa m toro ọ na-atọ m ụtọ m ụmụ azụ m toro otu ma ọ na-atọchi ntị onye ke nekwere m onyonyo ofe ogwu a na-akpọ Udumeje Yes. Ma Odumaga ha chọbụ. ụmụazị na-agha ahụ n'afọ n'afọ biko unu hapụ oche nnụ galụkwa kaza ama m ihe Kwa ya taa ụmụazị na ama m mgbe ama m na ihe na a ga-enye onyonyo nga biko You are looking good, man. Yeah. Chineke kpọtara ndị ọba azụ otu a ka Jehova ga-echukwu otu ahụ na-eme ụzọ ka mgba ka ị na-enyere ha aka ka a na-erite n'aka m You see? aga m ekwu ka nri ọrụ mkpa aga m enye agba mbọ gba ọbara nke ike ha dego Naijiria a ma enye unu 500,000 Hey! Utuagbaiwe. biko Ụtụ ede agba igwe. Nale ịtọ. God bless you, my brother. Ịgbara. you brother I love I love you too. love him so fair I'm glad you didn't give him that one because I got that one so many God times. bless you. On a trick, on a people. Yeah, only trick more the time. Nkwerre kwuru. Now here is 10 million already. Here is 10 million.